obodo n'oru mgbe ji aga ọfọ onye amụma egwu Chikobi onye nwe egwu ebiri egwu ya prọfesọ gị na-egwu n'ofu wetịga ka ị na-anụ egwu ngwa agụcha ntị gị ọfụma ka ị n'ụlọ ikputu egwu ikwelu na egwu na ịbụ ha mgbakwara ya si n'ọkwa anyị ọfọ ka m bịaluo ka m gụọ ọlụ ndị na-eme ọgọ ka o mezue n'ọfọ ya mezue n'ọfọ ozigbo mụ nwa gwanụ ji ezi arị elu ga-agwa gị osisi n'elu inu n'oru ụmụ ugbo ji ebu ịgba mpaghara ekpemụrụ egwu tineti emi igba m ịgba ndị ọma tineti emi igba ịgba ndị ọma tineti emi igba m ịgba ndị ọma ịgba na anụnụ ịgba ndị ọma ịgba Chikobi na-arụ ịgba ndị ọma ịgba malabo ịgba ndị ọma ihe ogwegwe were egwu ya ịgba n'elumo ịgba ndị ọma elumo na-abịa n'isi ya bụ egwu emerụ ọma tineti emi igba m tineti emi igba ịgba ndị ọma Anyama oya kamuleti o Anyama oya kamuleti o Ibanyama oya kamuleti o Minoria Ibanyama oya kamuleti o Nati omi ba o Minoria Imamuna tali mwezu donenu wa mabia mnisi Mwezu da kuloto nenu wa memelo mive Nyamuma egwu Chikobi no ozigbo na-ekwu Chukwu na-eme ọbụrụ mmụọ na-ekwu mmadụ ekwubekwe ịma weli na nwayọ nwayọ nwelu na-arụ ana ọ na-ekwu ha ele mwesi ọ bụrụ n'ime gị ọgọ wemeli ya onye egwu ọ bụrụ na igo gaanị wenye ya onye egwu ọ bụrụ na igogo moto wee bunye onye egwu n'ibunugo bọndụlụ n'aka na-atụ ya onye egwu n'ime nnuga amala wee melu ndị egwu onye amụma egwu Chikobi prọfesọ Chikobi na-agọlụgọ ọfọ n'afọ ka anyị nọ n'ime ihe wee dịrị gaba n'afọ ka anyị nọ n'ime ihe wee dịrị gaba ndị niile ọfọ adịrị mgbe wenye n'aka n'elu unu nara amara onye amụma okwu ọfọ si na nkebe ego na-abịa nkebe ego na-abịa nkebe ego na-abịa n'isi gị nkebe ego na-abịa nkebe ego na-abịa nkebe ego na-abịa echekwala ndị nwere ego na nnekwu nkebe ego ego ụlọ ya na-abịa n'iru gị ha nkebe ego na-abịa nkebe ego na-abịa ekwe ma mụma n'iso nkebe ego na-abịa nkebe ego na-abịa ekwe ma mụma n'iso nkebe ego na-abịa okoko n'iso nkebe ego na-abịa n'ọnụ mmadụ onye bụ na-atụnyere onye amụma ofu ike mmiri na-elu ụwa na pila ma mkpọ ya kụrụ ọzọ ya ka eji kwuo okwu wee sị onye oriri oge bụ ụwa ọzọ eyi o wee bụrụ eziokwu eyi ngere asịamụntị na-elu ole n'ụwa ka nye ezi gị ọpụdeti ndị amụma ije bụrụ ike ya ga-eji wee malụ Chikobi ndụmọdụ okenye ịma na ime dị n'akara ọkpata ego n'elu ụwa n'ọbụrụkwa amụsụ ọbụrụkwa ndị vileji n'ọkụ ụjọ n'elu ụwa onye ụjọ ababaghị onye ụjọ ababa kwesịrị ịgafe isi ya anyị bụ tinye anyị ito ya sekụ ka ịmalụ ndị gị naba n'akụ mana enyekwa gị mọrọ alụo eji agba mbọ ọ ga-enye ọbụla na-eso onye tiri eti njekwa zie ya ozio na nwa obere oge na ọya eti mmafuo ya n'anya mmakiri baba ya na-eso ọgaranya wee na-amụta ife iwu bụ the next millionaire o wee bụrụ eziokwu maka onye zọba onwe na ọya zọta ọbịa nwe obido ezọba onwe ya nwere onye dere ọbịa n'iru onye zọba onwe na ọya zọta lele sineti
me, man. Let me, babu. Let me, babu. Gonna run away. I'm not getting baby. Can you go there, woman? Oh, baby, woman. Oh, the guy. I'm gonna run me, man. Let me, man. Wakudia no munem. Ono na no bazo ya mama. I see the heart way. Mazu da fuloto. Wakaraka wanu nakatay. Honorable destiny for you, Chris, you go the way. Abu Vitali mama nagini. Gela no fomo no wana kebe go na Abia. Walking by the tata, one day no yaku beji. Yamuba bunda golo gofo. Ansida kebe go na Abia karaka. Kebe go na Abia. What's it what to na nation? Kebe go na Abia. You want to go ni waku enyama. Kebe go na Abia. Akaraka na kebe go na Abia ni. Kebe go na Abia. Ayi kabuli majerwe na China keno dewo eyi. Number 1 of 493 their Kennedy. His SLS Honorable Maximus. He can no one now. Ungo Balandi was the joke is in the world. Give Bukora President, Nigeria community in China. CEO, Wanzomezi Trading and Logistics Company Limited. China keep chilling. Odo we member fuma. Nyewe wekale yo. Azimuso ni na tia yo fuma. Wara give na na patilo mwi akwukwo. Andi mere spy for 10 years. Pachane nweta akwukwo. Azimuso ni member fuma. Amosi na kebe go na Abia inu. Na kebe go na Abia. Ayejeje ba kebe go na Abia. Na kebe go na Abia. Nigeria president na lorry. Na kebe go na Abia. Mo Prof Chikobi kane yo kwango kana. Na kebe go na Abia. Honorable Sir Sunday Kwebe. Mazu wanyo. Johnny Big Man odowo. Big Man wole fempa. Nume kene yo. Sonny Big in abuma dagi nisi. Welube go lenuo. Ansela kebe go na Abia nuo. Na kebe go na Abia. Lekwe mafu kube kingdom. Na kebe go na Abia. Akokali ofu kube kingdom. Na kebe go na Abia. Sonny Big na kebe go na Abia nirugi. Na kebe go na Abia. Ibo Abia kajeru na Thailand Jesu toto buko kam. Dogwa ku ya na de murumuru finugo. Prince na meremo akubudi Abia. Mwelekwe. Dogwa muru na be na tekwe finugo. Mighty finger na Thailand gamuna baba. Cash king na Cambodia niga de lai. Yesha boga o jewe wekenai. New king is onyeri eni no wa uche. Your money no dey finish oga o. Na kipa so ma. Akose na kebe go na Abia kunede. Na kebe go na Abia. Onde wa kuyene de mulo mule. Na kebe go na Abia. DJ akupije classic o da. Na kebe go na Abia. Akubiye de mulo mule. Na kebe go na Abia. Na South Africa, Ombodo Mandela, and Jesus all the way. I will thank God for Kedusi. Mighty target na South Africa. We may live. Oh yeah, bagu jugo. We may send nato. Odo weke na mi up. Yama. Give grab petrol. Dynamite Fresh Club na South Africa Lipopo. Thank God na
nkebego na-abịa inugo mighty target na nkebego na-abịa o oyimakuchi ugo n'ime eze nna atọ wele o Yamani koku diri chukwu Roberto Baggio na South Africa Limpopo Ebubego wanyo Eziagu munzeo Noru mbaba yo Resora Dynamite Press Club na Limpopo South Africa dogweyi Baggio na kebego na biagiri nugo Na kebego na Ebubego kebego na biakwaka Na kebego na Mwezi akuti wekalisi yale Na kebego na Sinatemi mamo Ibandama Sinatemi mamo Ibandama Sinatemi mamo Ibandama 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 Prof Chikobi nado Ibandama Mama lebo Ibandama Yongo wele ya Ibandama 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 na bia nisi Yabegwe perwa mamo Sinatemi mamo Sinatemi mamo Ibandama South Africa, and you can my name say. Sagelo Chukwu Fidelis Ndubu Biakaneli. Osaburi de ko na so bulu bodewu mo. Ego veli go nai. CEO Gelo Fidelis Investment in Nigeria Limited. Ndubu ikale kabe. Wadi alona makozo bulu keduzi. One mascot na Asia kiba neti abeli. Osabuli de ko na South Africa Chikobi ekenewu. Keneli maso osabuli de ko kana bo. Osikwi di oko nwayi o. Munye osabuli ni ego. Keneli madali o. Ada osabuli ni ego. Ugonna ya na di ya ndupu. Mmele nwane ya delele. Na nna ka ibuzi odogwu. Nna m si na nkebego na-abịa nugo. Na kebego na Osabuli di ego na South Onyema o. Na kebego Mwadi alo na makoso pula ni ha delele nyacha. Na kebego na Wama squad na kebego na-abịa yi. Na kebego na Waki mayeru na sumenyi. Ajeke na dowu. Mwakwa Chikobi. Odiego dukego na sumenyi ezoyi so we bili ebe. Chifu Chukwu ebulu ekeduzio okwaka. CEO Roman Chesin Water Limited. Mamuzu lezume mago yenwe kusiga nilu. Odiego dukego na mwadawi. Odiego dukego Emirate Kisi o fitness club kam na bebe. Yenweli no welo dogu na mose na nkebego na bia o. Na kebego na Odiego dukego na burile. Na kebego na Ibi melo masobo mu odogu na. Na kebego na Olibego no buchi yelego nyama o. Na kebego na Ibaba jero no kodu Jesu dodogu oyi. Chifiseti chimabale. Robi nwanne o. Yabo fi afulego n'ugboji. Imalodogu na-efefe o. Bidembili north and south. Dogu nwa fi afulego. Ijele obodo siri ike bendi ocha wepụlụ obodo n'isi nata. Mmanwụ zuru ezu odogwu na-eme ọgọ. Onye nwe egwu ekeneghị. Ịmalụ na nkebego na-abịa nugo. Na kebego na Fiapụlụ ego n'oke odogwu eyi. Na kebego na Obi nwanne o na nkebego na-abịa n'ihu ya. Na kebego na Igba ka ijebe agụ n'ụzọ Igbo Jesu tọka o. Mr. Franklin nọ nso. Agụ egwu nwa o. Ya bụ ọgada gidigbam odogwu eyi. Ọgada gidigbam. Ya bụ CEO Franklin Joe Industrial Limited the plastic mold maker. Ụmụ nwa agụ Kindred retụla eze village na agụ n'ụzọ Igbo. Nwa bebi si bi ụwa o. Ebube agụ na-ekele eme. Ịmalụ ọgada gidigbam. Ọgada gidigbam. Ebube
Agụ na kebe ego na-abịa n'iru Igbo jebe South Korea zute Chief Williams Davido Keke Akwevi Ochebe ndị Igbo na South Korea keduzi Chairman ọhaneze ndị Igbo na South Korea nwoke nwa mụrụ n'ụmụ enwelu anamụbaghị CEO Mark Williams Import and Export Limited ya bụ Akwevi ụgbọgolo odogwu eyi odogwu na nkebe ego na-abịa n'ihu the perfect gentleman Akwevi ụgbọgolo na nkebe ego na-abịa n'ihu nwoke maka jebe na nedo Jesu taga director mmadụ abụta ilo tanna odogwu nwa nwoke nwa na nedo keduzi oji nwa ya adịghị emela arụ ọgaranya CEO V-Point motorcycle and generator supia basi ka na-akpọ ebe oke nwa niile emesi ebe ike na nkebe ego na-abịa n'iru gị aka lụrụ V-Point Christina Reese odogwu eyi anyị nwere supati plug na V-Point China sprocket dịkwu n'ime ya iji blọkụ dị ya crankshaft n'ọdịkwu ya carburetor n'ọdị ya breki shoe n'ọdị ya bịadị n'osopụzi ya dịwa na-alụ n'ọkwasịrị ike na V-Point akala ihe egwu isi ọnọdụ anyị dị na Nnewi mana nke ikpeazụ nwa asụpanda aka ịbanyezili sosi blọkụ 13 na Spanda Market na Lagos ka ihe afụ anyị V-Point n'ịkwasịrị ike na mụsị na nkebe ego na-abịa n'iru n'ogo oke nwa niile ma ọ bụ oji nwayọ na nkebe ego na-abịa oyo Igbo onye bụ maka na-ejekwa ije wee jeruo Mozambique ka ndị ezute ebube ego na n'iji odogwu nwa ya bụ Chief Elochukwu Patrick Obi ajụrụ akụchinyere nwata na ije odogwu eyi ebube ego nwanụ na n'iji Body ya bụ fine boy with cash CEO Chizi Coco Pharmacy and Beauty World na Lagos State ka ọlụlụ ya debe CEO Patrick Commercial Company na Maputo na Mozambique akụchinyere nwata na nkebe ego na-abịa edugo ebube ego na ihe adị ebube asịkwa fine with cash onye ọma akụchinyere nwata n'ichi nwoke ịgbaka njiri jọba oke na onye ọma ozikwa ọkwa kamụkamụ ụchọ ejebe Chief Chidube meji ike mebịa keloli ya bụ bishọp naanị ọba oju na-eme ọgụ naanị ọba odogwu eyi isi na nna ya amanwụ n'ụlọ ochie imesi alụọlụ ya ụlọ elu ijelu nke ndị nne gị ochie jee lụọlụ bụ ụlọ elu iji moto eme ọgọ mana nke ikpeazụ nwa ụlọ ka ijizi eme ọgọ Bishop ọba nkebe ego na-abịa edugo ndị mmele ọgụkọ na-ekpele ga-ekpele onye amụma Chikobi na mụsokwụzi ebe na nke ikpeazụ nwa onye ndekwa ego na ihe mgburu ma efi ukwu Bishop Dujema na amụ ka nke na odogwu họpụ aka ike bichila ezi na ọma mbara n'oyi Chief Ekene ha na-amụ keduzi odogwu nweyi nwa ka nwa jeru Thailand wee bụrụ ike natali ụlọ Ekene Okechukwu onye nwe egwu kelele gị ọrụ gị bụ ike bichila ezi
n'oyi na ọma mbala kwụsị na kebo ego na-abịa n'iru gị ya ekele Okechukwu obilelu na nna m onyecha ikebichila ezi n'oyi na ọma mbala mbụli gbajeru aka ọkwa n'ụwa jee zute nna m oso Chief Ugochukwu ụfọdụ ka ịgba ama na-eti ebeli ikuku ọma na Holland bịa keneli ikuku ọma na-aka ọkwa Chikobi kenele ikputu nwa bịa na nsọ mbale nwa niile elisie gị ike na m si na nkebe ego na-abịa nna m oso ndị nna nwa dị ana na-ekweli ihe ọgụjọ ikuku ego na nkebe ego na-abịa n'iru gị obodo na-ekwe n'oke nna m oso n'ịgbale nke adị na nna nwa dị ana na-etu afa Infinity nwa mama ọgaranya Infinity ndị nna Chief Valentine ndị Rufando Odogwueyi Amalachukwu Melide atọ n'ọtọ satụ keduzi obisili ezi na Festac bụ odogwu nwa Infinity Thailand na Chikobi ekene ya bụ CEO Silver Oil and Gas Limited n'Ikalisili nnekwu nwa na-elisie gị ike na mụ si na nkebe ego na-abịa Amalachukwu Melide atọ n'ọtọ obisili ezi na Festac bụ odogwueyi Infinity na Thailand ka na febe nna m oso nwoke ịgbaka njiri jagụlụ zote onye ọma Chief Tochukwu eze anyị Odogwueyi Chinemeze na agụlụba anyị aka ekpuchi ọnwa naanị ọcha onumeke na ọgaranya odogwu niile ma ọgọ keneli m nwanyị ọma gị bisisi ifeanyi nwa agha todi eze anyị nwanyị ọma ọkwụrụ ọka nwanyị na Chikobi ekene Chinemeze bụ CEO Blessed TOC WC and Galvanizing Pipe Company Blessed Future System Nigeria Limited ebe a na-ele iron pipe ya na iron pipes na building rods enugowu ozikwa ọkasị mma ka eji wee malụ odogwu o ji kọntena eme ọga ọgaba n'iru onye akụlụba anyị Chikobi ekene nna m si na nkebe ego na-abịa idurowu Chinemeze na nkebe ego na-abịa TOC aka ekpuchi ọnwa nọ na akụlụba anyị nwoke ịgba ma lata n'oke ọdụ ọzọ mụ na ndị ugbo ji na-emebe ọfụma n'elu ụwa obere nwa na-emesi ife ike n'oyi aka m chọrọ bịa ebe Chief Valentine Ikechukwu nkọlụ mmụọ ọrụ ya bụ ugo ebe na-aja n'ụmụ ojii Odogwueyi ugo ego n'oke ọdụ bụ odogwu nwa ndole nwa na-emesi ife ike Chikobi ekene ọrụ ya bụ ọga ndị ọga n'oke ọdụ odogwu nwa ụmụaka izuru n'oke ọdụ akarịa a na-agụbụ ọnụ ọrụ gị bụ ọga ndị ọga aka na-eme ọgọ na-emezi ife ike nna m si na nkebe ego na-abịa onye mana ihe emesịa bụrụ odogwu n'oke mana Chimezi gị bụrụ odogwu wotowoto ego akarịa mana nkebe ego na-abịa n'irugo Igbo ka ji ekene ọkụ akabeghị ọga dị Igbo mma n'Ebonyi steeti Chief Martins Ogbuhu Chukwu na so ya bụ ọga dị Igbo mma amonu m ekene ya bụ CEO Divine Star Collections Global Limited ka ịgba nwa na-eti ebele esenti naira $1 na lemon bi waya ka iji kalisi ya onye chọrọ izipụ ego n'elu ụwa chọba ọga dị Igbo mma ibe ọ na-emedoro ya anya eziokwu ka o ji alụghalị ya nụkwala ya
anyị nwere head office na China, Nigerian office dị na Lagos Island wadikwa n'Osun dị na main market Ọnịcha ya bụ CEO Blue Ferros Bar na Ọka Etiti odogwu nwa na ịmara ebe na mụ si na nkebe ego na-abịa n'iru ọ ga-adị Igbo mma nnekwu nwa na Ebonyi steeti Blue Ferros nkebe ego na-abịa n'iru Temi mamo, temi mo,